I don come again o. So taa taa, anyị ga-amalite ebe anyị kwụsịrị ụnyaahụ. Anyị ga-amata otu Obiọra si wee gbapụ na be Ada na ihe ndị ọzọ merenụ. Follow me. Ọ bụ mgbe Obiọra gbafechara okporo ụzọ ka ọ hụrụ Ada ebe o ji aka odo kwụrụ n'ọnụ ụzọ be ya na-aba mba. Ọ kwụsịrị otu moto na-agafe mabanye n'ime ya, na-eleghị akpa ya anya ịmara ma o jikwa ego ọ ga-eji kwụọ ụgwọ ma e buruo ya ebe ọ na-eje. Mgbe moto bururu ya be ya ka ọ gbabara n'ụlọ weta ego kwụọ nwoke na-akwọ moto ahụ. Otu a ka ụbọchị si dewere Ada ihu. Ihe o ji eme ebube alaala.